Obi nwa, obi nwa, ịwa ashawo, ịwa ashawo. Ee, bịa gwa gwa. Ama egwu ya. Bịa gwa, ama ebido cha. Bịa, obi nwa, nye m mmanya, nye m mmanya ma. Ashawo enwe m lọ. Ashawo enwe m lọ. Agwa egwu ole m ya? Ama m ndị n'ụwa enweghị ihe ga-eme. Nobody no Jupiter. Ọma na ezi ihe nwere director, ezi ihe nwere ndị amị, nwee ihe niile. So onye ọbụla ga-akwụrụ onwe ugwu n'ihi na obodo awụ obodo agha agha. Anyị na-awụ ekwe ndị youth ezi ihe ọ nọ ụnụ nweta gịnị aka ọkwa ọwụ caterpillar moto a ka ebu na-apụ kwa ọwụ taa caterpillar ka ebu ndị apụ na-apụ ya check ndị moto ahụ power otu ọkụ dọkụ. Anyị ekelela ụmụnne anyị ndị nke si Owere yọ yogburu yo so na-eme omenala a n'ụbọchị taa, na-akwanyere onye otu ha ugwu nke ikpeazụ. Ndị anyị gazikpọrọ gị Shagama ihe ndị amakọ ya ebe ndị a bi àwọn amakọ ibi ahụrụ amakọ ya na akara mmanya anyị ike. Anyị ekelela ndị ezi ihe, ndị ezi ihe oyibo n'etiti ee ga-abụrụ na mma ọ na-awụ ha ka Chukwu nara mkpụrụ obi na ndokwa n'aha Jizọs, amen. Ugbu a, ekelele m ndị ezi ihe youth in a Christ way, in a special way. Na-ekele my brother, Honorable Ugochukwu Buhari. Otu ụzọ eme ọgọ, the only man gbuwara ụzọ, gbuwuru ụzọ bụ ezi ihe. Eke, we welcome you, power. Na-ekele my brother from Caesar, na-ekele onye isi ala Koko, na-ekele my brother Chokobilo from Western World. Ye power. Na-ekele Ọchịmani Mani n'ebe a n'oge awa dị otu a ugbu a. So onye ụlọ emepere ya agha agha n'ihi iwe dị anyị n'obi gbasara nwanne anyị, enyi anyị, papa anyị, otu nne anyị, Honorable Sir Ike Ukeje, onye nke nọ n'aka nri, onye nke kere eluigwe n'ụwa, n'ihi na abụla abụọ ka mmadụ nwere n'ụwa a. Honorable Sir PDP Chairman, Super Nigeria, and Honorable Sunday Kezie Dakalewa. Yeah, and aga m ekwe ihe a ga-emecha n'ọrụ a. Ah, okay. Achọrọ m mba. And my chairman, my brother, Engineer Chinedu Ahmefle, is in the building, and Ibeke Holdings, and Honorable Chief Onyeisi Wisapụrụlayo, and Chief Emma. Honorable Stanley Ekezie Nwolabano, Ahmed Iwe onye nkọ, onye buru ebe. Ọ bụ Oshime, Honorable Stanley Ekezie, iwe onye ka anyị ekelele gị, omemeji ya gaziere gị.